Polytechnic Nekede Kamuje Akwụkwọ n'afọ 2015 akwụkwọ ụwa nọ n'akọ agụmakwụkwọ na Nekede 216 217 218 220 ka krechi ya ọga meji mama aka na kwa na nna mụrụ late senior apostle Kenis n'ọbụrụ m egwu ọ bụrụ m Chimezie oge buru n'afọ ekwuru okwu dịka bụ onye egwu akwụkwọ bịa n'anya okwu ihe eji mana ga-ezi ntị nwa mkpa mgbaghị ọ bụ ma iti egwu ọfụma dịka mkpa nna ochi dịka nwale bụ mma ndụ ga ife ga-adịba mma uwe jute ndị nye ese kedu ife kpatara iji mgbe otu ahụ ọ zara mụrụ si na nne mụrụ ya owetu oge ọbụbụla onye egwu ọ bụ ma ntị egwu tite ọfụma na mụ ga-esi n'egwu ebe ife dị mma ọ bụ ma ntị egwu ọfụma obodo anyị gafe egwu n'anya ma ntị nke ọjọọ obodo anyị ga-agba egwu nsọ maka oge mụ na-eji akwụkwọ ụfọdụ chere sị na mụ ga-abụ lọya ọmụmụ dọkịta mana chikelu mụ kere okwu ka mụ ji bụ okwu ka mụ ji bụ akara aka m bụ okwu ka chi bịara mụ onye anaghị ya n'ike jide nke ya na-ejide nke m ahụ maka mkpanna bụ chi n'otu egwu ekpegidere gboro ụka eziokwu ekpekpe nke akpụrụ ya ekpekpe na-esi onye FIFA mana
ife ọma mere elu ya agaghị m eme ọzọ ezi nka mụjuo mkpọ nna mụjuo jọn abụọ na ụzọ n'ụzọ ụkwụ ya webanye n'elu maka ife nna m gwalụ m na m fụrụ ekwela anya ọ na-ewepụta ihe amaka ejigadi izizi n'obe bụ nso igwe chukwu egwu igwe bishọpụ ji aka ya ochie obi ise chibikewu egwu chibikewu Ọ̀rọ̀ gbọ́dọ̀ lè ti mú. Tí wọ́n mọ̀ ní ìbátẹ́gbọ́.
Ejula ọ̀rọ̀ mẹ́rin, akawa máa wà náà.